Akwụkwọ mbụ nke Ndị Eze isi nke 5. Hiram bụ eze Taya wee zie ndị ohu ya jekwuru Solomọn, n'ihi na ọ nụrụ na ya ka ha tere mmanụ ịbụ eze n'ọnọdụ nna ya, n'ihi na onye na-ahụ Devid n'anya n'ụbọchị niile ka Hiram bụ. Solomọn wee zigara Hiram ozi, sị, Gị onwe gị amawo Devid bụ nna m, na ọ pụghị iwuru aha Jehova bụ Chineke ya ụlọ n'ihi agha nke gbara ya gburugburu ruo mgbe Jehova tinyere ya n'okpuru ọbụ ụkwụ ya abụọ. Ma ugbu a, Jehova bụ Chineke m emewo ka m zuru ike gburugburu, ọ dịghị onye mmegide, ọ dịghịkwa ihe ọjọọ dapụtara anyị. Ma lee, m na-asị na m ga-ewuru aha Jehova bụ Chineke m ụlọ, dị ka Jehova gwara Devid bụ nna m okwu, sị, Nwa gị, onye m ga-etinyekwasị n'ocheeze gị n'ọnọdụ gị, ya onwe ya ga-ewuru aha m ụlọ. Ma ugbu a, nye iwu ka ha gbutere m osisi sida site na Lebanọn. Ndị ohu m ga-esokwa ndị ohu gị, m ga-enyekwa gị ụgwọ ọrụ ndị ohu gị dị ka ihe niile si dị nke ị ga-asị m. N'ihi na gị onwe gị amawo na ọ dịghị nwoke n'etiti anyị maara igbutu osisi dị ka ndị Zaịdọn. O ruo, mgbe Hiram nụrụ okwu niile nke Solomọn, ọ ṅụrịrị ọṅụ nke ukwuu, sị, Onye a gọziri agọzi ka Jehova bụ taa, onye nyeworo Devid nwa maara ihe ịbụ onyeisi ndị ukwu a. Hiram wee zigara Solomọn ozi, sị, Anụwo m ozi nke i zitere m, mụ onwe m ga-eme ihe niile na-atọ gị ụtọ banyere osisi sida, banyekwara osisi fig. Ndị ohu m ga-esi na Lebanọn bupụta ha oke osimiri. Mụ onwe m ga-agbakwa ha ka ha see n'elu oke osimiri ruo ebe ahụ nke ị ga-ezitere m ozi. M ga-atọsakwa ha n'ebe ahụ, gị onwe gị ga-eburukwa ha. Gị onwe gị ga-emekwa ihe na-atọ m ụtọ n'inye ụlọ m nri. Hiram wee na-enye Solomọn osisi sida na osisi fig, bụ nke ihe niile na-atọ ya ụtọ ha. Solomọn wee nye Hiram ọgụ nnu ọtụtụ ọka ụzọ abụọ na nnu 10 nke ọka wit ịbụrụ ụlọ ya ihe oriri, na ọgụ ọtụtụ kọọ nke mmanụ a sụrụ asụ. Otu a ka Solomọn na-enye Hiram kwa afọ. Jehova nyekwara Solomọn amamihe, dị ka ọ gwara ya. Udo wee dị n'etiti Hiram na Solomọn, ha abụọ wee gbaa ndụ. Eze bụ Solomọn wee wepụta ụsụụ ndị na-efe ofufe n'Izrel niile. Ụsụụ ahụ ndị na-efe ofufe bụ ọgụ nnu ndị ikom ụzọ atọ na nnu 15. O ziga ha na Lebanọn, ọgụ nnu ndị ikom na nnu 5 n'ọnwa na mgbanwe. Otu ọnwa ka ha nọ na Lebanọn, ọnwa 2 n'ụlọ. Adoniram bụkwa onyeisi ụsụụ ndị na-efe ofufe. Solomọn nwekwara ọgụ nnu ndị ikom ụzọ asatọ na nnu 15 ndị na-ebu ibu, ndị na-ebu ibu, na ọgụ nnu ndị ikom ụzọ 10 ndị na-awa ihe ọwụwa n'ugwu, n'agụghị ndị isi nke ndị e doro ndị isi bụ ndị Solomọn nwere, ndị bụ isi n'ije ozi ahụ, nnu ndị ikom asatọ na ọgụ ise, ndị nwere ike n'ahụ ndị ahụ ndị na-arụ ọrụ n'ije ozi ahụ. Eze wee nye iwu, ha wee bute nkume ukwu, nkume dị oke ọnụ ahịa, iwere nkume a wapụtara awapụta tọọ ntọala ụlọ ahụ. Ndị owu ụlọ nke Solomọn na ndị owu ụlọ nke Hiram na ndị Gebal wee dozie osisi na nkume iwu ụlọ ahụ.